anyị ọ dị egwu nnukwu ekele ka a na-ekele ụmụ nwanyị ndị ụka Igbo maka ịbịa ụka nke a kọtara anyị na ndị ojii mba Amerịka. Elere m anya ebe a nụwa n'ebe a ọ bụ ahụrụ m ọtụtụ ndị ụmụ nwanyị ndị Igbo bịaranụ wee na-ajụzi ese si ọ bụ gịnị mere ụmụ nwoke ndị Igbo mana ka o si na dị ha nọchitere anya nke ọma. Mụba Amalinze n'ebe a ya na onye na-akpọ une bụ Ben anya dike. Biko ndị ụmụ nwanyị a na-eweliri unu aka elu ndewonu. Abụ m Amalinze JJ Azi, ana m awulite ihe na Amalinze Media Production. Birikwanụ, otito dịrị Jesu.